Igbo when I wish you happy new month. I wish all my fans happy new month. I wish my Igbos, my friends, everybody happy new month. I wish you all my amaka happy new month. I guess I'm not Sabbath. And Nepal, this for you. So. Omada no mo obo ne kwani ntu bi aton no no ba da nwoke na ada nwanya adaje lolu na ba de lgbo ọbọ m nwoke na ọbọ m nwanya ka m na-ali okwu afọ si dịka ogbo ọgụ na bata ọsọ bịa too nzu ụtụtụ agụ bịa too nzu ogwu bịa too nzu ihe ojii too nzu akwali too nzu aja na too nzu mmiri bịa too nzu akpụ bịa too nzu ngana bịa too nzu udo bịa too nzu abenebe bịa too nzu ngwu bịa too nzu ọrebe mụ na ya eme dibịa ka nna ya ya so nu dịka ogbo ọgụ onye nkunya ko yibo onye nkunya ko yani nwanne ona ba lewa mun livu ni ona ba lewa dogo alivu ya na-emele ya ebeku na mmịa na anyụrụ nkọ ọ gwa na ozi na izile munya ka nna eje onye nso nwatakịrị ya jide nkakwu edo nle ọkwa kana nkakwu ba anụ isi sọbali okente onye rọrọ nwatakịrị ozi ya dawali iwe ya ji weti aka n'obu sabali okende onye nne ya nọ n'ogbo okwu na ibe a na-amarakwa ya onye nne ya si ya ga-ezu ori eji gbawa ụzọ nna m gbata ọsọ na nnụnụ na-eto egwu n'ile owelive na-akụli egwu n'ime ọhịa onye atụkwasịrị obe a na-atụkwasịrị mmadụ onye na-ebeku na mmịa na-anyụrụ nkọ ozi a viziri m nya ka m na-eje ebe a sị gị na ndị mmalite ozi abụ ka ọ dị ile ma ma mazi ji ya ka ọ dị ile na mụ dị na mmụ arụsị mmụ mewe dibịa abụ ka m na-eme ihe nsị gị na ihe mụ dibịa nke ya nwanne m aga ele na-aga ele bụ isi dibịa ọ bụ na m aga ọlụ nwoke nya lele ọ bụ na m aga ọlụ nwaanyị nya lele ọ ba na ịbụla anyị wee jere ajọ ije ọ gbavuzukwa ọdachi n'ezi onye na-ebụla anyị wee gwaba nsị gbaba aja azụmaka nsị na aka aja ya bakwa anya ọnụ onye na-ebụla anyị wee cheta ibe mmele nwa ya egwuru m ibe anyị mele nwa ya ya bekwu onye na-esi na ibe dị mma ekwesịrị anyị na ofe ituru anyị asụ m ibe dị mmadụ na bịa nya kọnarọpịa ka ọ nataba anyị onye na-esi na ndụ anyị dị adịrọzịa mma nya bụla izo ka ọ gbadiwe na mmọdụ mmụọ ọjọọ bata na nabere ya grand nne m dịka ogbo ọgụ nye ọtọta anyị ka bịa nụọla anyị ọgụ amosu na anụ anyị amosu mebe anyị na ọkala nke mebe ya na ịkalele ọgwụ agwara agwa mebe anyị na ọkala nke mebe ya na ịkalele mmadụ mebe anyị na ọkala nke mebe ya na ịkalele mmụọ mebe anyị na ọkala igbu ya ọgwụ mebe anyị na ọkala igbu ya ọ bụ nwoke ọ bụ nwaanyị azụ na-adịrọla anyị ma ibe na-egbu nwoke ibe na-egbu nwaanyị gbuo ya ọ bụ amosu si na adịrọla anyị ma ibe na-egbu amosu gbuo ya ọ bụ ọgwụ si na adịrọla anyị ma ibe na-egbu ọgwụ gbuo ya ọ bụ mmụọ si na adịrọla anyị ma ibe na-egbu mmụọ gbuo ya nne mụnye ọtọta anyị maka iwere aka na bụzọtala anyị ibe anyị nye mmadụ niile nna alụlụ ọlụ mmadụ niile bụla omenala n'anya ndị n'obodo oyibo ndị nọ na Naịjirịa ndị n'obodo dị iche iche ba niile ka nna agọla ọrụ nye mmadụ eze nwaanyị asọbalị ba emewe ekpele ahụ na ebe a mere ka a sịrị na ya azawa nne sọbalị oke ngene agwa nke na onye na-etukwu na mmịa na-anyọrọ nkọ onye ndị na-achọ nwa jekene gị nye nwa onye ndị na-achọ di jekene gị nye di onye ndị na-achọ ego gị nyekene gị nye ego onye ndị na-achọ ọganiru nyekene ọganiru onye na ibe na-esiri gị aga nkwụnata ka ihe isi ike bele na ndụ ya nne mala na-azụ nwa dịka ogbu ọgụ ike n'ọtọ bịaza anyị okunu nwaanyị na-akpọ gị n'okwu lili nne lele nna nwere onye ọzọ ji alị ya azị anyị bụ ụmụaka na-awụ arụ n'avọ were anya na okenye ji abụ ụmụaka wee na-abụ anyị na anyị a na-emetarụ anyị amara igwu anyị amara akọ anyị amara asa anyị amakwuru ikwu mkpa anyị ma gị mara ibe na ịbụ mkpa anyị ibe na ịdị anyị na-akara aka bụ ezigbo ihe nyapụta ihe sọbụla ji ibe gbakwa ata ele na ebe anyị kwuru ebe ahụ nwunye ọtọta anyị maka ijebe ọgwụ ahụ onye na ọgwụ ji ga-asị gị ka imebi ọgwụ ji ya ibe bikatụ nọ mmiri na-agbalụ ọgwụ ama ka ọgwụ aka arụ nọ mmiri ya agbalị ya
ama ka mmadụ eli amụsụ anya na-anwụ mmiri ama ka mmadụ anọ n'otu nzu anya na-anwụ mmiri ama ka mmadụ abụ aja mmadụ anya na-anwụ mmiri onye ndị si na ọnwụrụ ka ọ dịrị anya ma onye dị na-agba mbọ si na ọnwụrụ ka anyị gaa n'iru onye niile amụsịrị nne si na ọnwụrụ ka nya dị ndụ hụ anyị ka anyị gaa n'iru ọnwụ mmiri mmiri gbuo onye sọbara onye dị gbala anya ọgwụ ọnwụ mmiri mmiri gbuo onye onye dị na-ata anya amụsụ ọnwụ mmiri mmiri gbuo onye onye ndị si na aga m n'iru anyị adịrị ma ọnwụ mmiri mmiri gbuo onye onye ndị si na anya adịrị ndụ hụ anyị ka anyị gaa n'iru ọnwụ mmiri mmiri gbuo onye emụ steeti anyị dịghị ọwa ga ọgwụ niile agbala agbalụ ya na nya bụ ebe anyị kwuru ebe ahụ n'ọnụ dibịa ka ọ na-anara n'ọnụ ọzọ na ike niile dị n'ụwa bụ na mmiri ka o si ndị na-asị na ike adịrị na mmiri bụ eji ka ha na-eme ha na-eme eji okwu na ibe niile dị n'ụwa mara mma bụ na mmiri ka o si sọba ebugotala anyị ebe ahụ mara mma ka olu anyị aka ibe ọ bụ na onye nọ na ka nna agọli ọbọta anụ masị na ebe ọma ya elu gị aka onye ndị sị na ebe ọma elu gị aka onye abụ ya nwụrụ na mụ dibịa mụọ na mụ ya emeke ya nka nna agọ ka ọ na-ele na-agọli egusi dibịa mmadụ gọ ka ọ dị ile ma mazị gọ ka ọ dị ile mmadụ niile nna lụọ ba niile abụcha milonia bụcha bilonia maka na ọbụla ọbụla mma abụọ onye adịla gị mma nke bụ ntị na-anụ iwe na-ekwu ibe dị mma ya emere gị mbọsị eke ibe dị mma ya emere gị mbọsị oyi ibe dị mma ya emere gị mbọsị ahụ ibe dị mma ya emere gị mbọsị nkwụ iru n'iru ka ị ga na-aga weta nzu weta mmiri weta nzu maọbụ mmiri maọbụ pawuda tinye n'aka gị fesi pozishọn anyanwụ dị kpọkuo eze nwaanyị sọbala ugboro ịtọ kpọkuo echi gị kpọkuo mmiri ọbụla ya ma afịa egwu ya afa gị egwu ya afọ obodo gị gwe obodo ibi gwe efe n'ala egwu efe chọrọ ka ọ meelụ gị n'ime ọnwa anwa abanyela ebe efe chọrọ ka ọ mee gị site kịta wee luo na ngwụsị ara ọ bụ na mbido arụ ọzọ ịmalụ efe chọrọ ka emere gị gbava